my great people of Facebook, a candle woman, Ndo Jacob Kebu, Eva Mundo, one day. Check is yeah. Can you wear me one day? Yes, you could go fool. Or when you need to leave the yard, you should go for less of the size. When I want you for Ojima Botoma, Ojebe, whatever, can you will be one day? Yesu kwani bofuno, Yesu kwani bofuno, Yesu kwani bofuno, Yesu kwani bofuno, can you will be one day? Yesu kwani bofuno, can you mara nani bofuno? Yesu kwani bofu, kanye mara nani bofu. Yesu kwani bofu, Yesu kwani bofu, Yesu kwani bofu. Oneke buro nyewane yo, Yesu kwani bofu. Isho bobole saposa nono, Yesu kwani bofu. Anyi nile bofu, Yesu kwani bofu. Kanye wewe no bi wane yo, Yesu kwani bofu. Isaleze taposa. Yesu kwani bofu. Omba mama tebe sabia nono. Yesu kwani bofu. Omba mekwe sabia. Yesu kwani bofu. Isana melo maposa nono. Yesu kwani bofu. Omba motanya lebe sabia. Yesu kwani bofu. Omba miye be sabia nono. Yesu kwani bofu. Omba mawe be sabia. Yesu kwani bofu. Chara tebe sabia nono. Yesu kwani bofu. Achorom kani maro. Yesu kwani bofu. Nani nile mbu wane o. Yesu kwani bofu. Nani nile ufu. Yesu kwani bofu. Onyaga la wane ya o. Yesu kwani bofu. Sini gwebike o Kani jikata na kani o Kani meze no bodani o Makezuku mama o Omara monagi o Yese tamano mae Omara monagi o Alama bata mano ma o Omara monagi o Asema melo mama no ma o Omara monagi o Ame kumama e
Chimika mana sị ka Alaezukwu ndị ichie mkpụrụ Alaezukwu ka ọ gọzie nwoke ka ọ gọzie nwanyị ka ọ gọzie ndị eze gọzie ndị ọzọ Chimika Ezukwu anyị bofu ka anyị nwere obi nwanne onye mmejọrọ ya gbaghara m Ezukwu anyị bofu ekele m na-agara onye eze His Royal Majesty Eze Highlife Ogochukwu Ibukuwa Ezukwu Ika anọ na abalị ya na-abịafịa onye eze olu m ekele gị ewu m ekele m gana ka onye eze His Royal Highness Eze Edakalokori isi ama nke abụọ n'isi ala Ameloma Autonomous Community onye eze asị unu birikwa unu bụ ụmụ Ezukwu njide onye eze asị ọ ga-abụ unu ekele m na-agara our Honorable President Honorable Chukwu Anayo Dixon Umuahia-based businessman and politician President General Ezukwu Development Union olume ekele gị ekele m na-agara Prince Ukanwa Kaligwe Aba-based businessman Vice President Ezukwu Development Union asụmugwu ya lụbaruo ekele m na-agakwara Maazị Ukanwa Ọbachie Ezinna Umuahia-based political scientist Secretary General Ezukwu Development Union ekele m na-agara Maazị John Uche John Bull tutor at Oka High School Ezukwu Assistant Secretary Ezukwu Development Union olumekele gị Maazị Abraham Chima Augustine Financial Secretary Ezukwu Development Union Aba-based businessman olumekele gị Comrade Emelike Chukwu Bende Civil Servant PRO Ezukwu Development Union olum na-ekele gị Maazị Okorie Elekwachi Aba-based businessman Provost 1 Ezukwu Development Union ndị ndu asịrị m unu gaa n'iru anyị kwụ unu n'azụ ịbatanụ n'ala Ezukwu ihe niile zuru oke na ya onye na-akpọ nwụrụ nkọ na-emenụ nke onye na-eme ka igwe nyapụ ya odogbarụrụ kwanụ fecha Ezukwu zuru keme asị malega zuru keme ebe ahụrụ ndị ọgụ mmadụ niile mmaja kụrụ kwara kebụ obodo Chineke chọrọ ma anyị zuru keme anyị zuru keme Alaezukwu zuru keme ekekere ụwa nchebe anyị Ezukwu n'ụgadị anyị ekele gị mmadụ dịka Sa Elekwachi Anyi Mayor Commander Abia State Vigilante Ojieba Zoku one of Ezukwu Isokwabiri olumekele gị High Chief Elekwachi Naira adreesị ndị Igbo na Siyeye Lometogo onye ọma ịbatanụ n'ala Ezukwu ekele m ya gara gị ezi onye nka nwanne Honorable Elekwachi Ọkọ Barada onye ọma na Kotonu Chairman Ezukwu Resolution Committee Omudo anyị onye bụ ekele m gị Sa Ukechukwu Apollo
nju oyi nke mbụ n'isi ala ezi oyi m asị ka gazere go ekele m gị sapatri Iheanyi ufere eze bụ n'afọ amego nkịtị nke izizi awarded master of arts MA in criminal justice and crime control na University of Hull nke dị na United Kingdom nwokọma turugo anyị ekele gị isokwabiri ekele kelere m Reverend Emmanuel Chukwu Okorie Atonjawam of Ezukwu oji akwa eme ọgọ o hichara ụmụ nwaanyị isi ikpanya nke mbụ na Ezukwu omudo isokwabiri ekele m gị Honorable nke Makpala Martin Uko ECOWAS Nigeria onye bụ isokwabiri na Ezukwu ya gazie onye olu na n'olu ya bụ Maazị Iheanyi ekele ọnụụwa nze aka nji ọfọ n'egwebiri nwafọ Ezukwu ebe a mụrụ ndị ọgụ nwanne lele asị m anyị bụ odogwu agwụrụ ọkwanụga anyị ekele gị o the Basman Studio akasibere ihe na-akpọ my able producer nke ndị na Lumetogo sa Danete Aike ọnwụ mere nwafọ mụrụ na ndị eke amụta nyarị Ezukwu akọrọ gị ọ na-apụta ihe isokwabiri asị m ya gazie ihe ndị ka ga-akụkọ Ezukwu ekele m gị ezigbo nne m oyoyo nne m Madam Bridget ekele ọnụụwa ọdịife abegwu ife agbahụ mma ọ gị bụ onye isi ụmụ ahụ cultural dances Ezukwu akpanjọ nwata ezi nna asị m na ị ga-adị nne ndị ka gị asị m ya bere m n'ụwa ọjọọ oyoyo olu m ekele gị Madam Ọlụchi Jacob Nneọchiọra President General ụmụ nwaanyị Ezukwu ọchịchị gị dị anyị mma anyị sịrị gị chere gaba Nneọma gaa n'ihu anyị kwụ gị n'azụ anaghị m echefu mmadụ dị ka Maazị Chima Ugbonnaya Youth President Ezukwu Development Union ọchị na nwata ezi nwanne m asị m ya gazie agaghị m echefu ndị admin Ezukwu World Media ọnụ aka asị m ya gaziere unu nke onye na-eme ka egwu eji akpọ ya ekele m gị Injinia Collins Uchechukwu Anwa Ọkpadede one of Ezukwu ekele m ya gara gị Injinia John Keles aka yibere Ezukwu Sons and Daughters Platform Ezukwu ma onye wo asị m ya gaziere gị ezi oyi m Michael Kalanya wezuga nna aka na-erebe ụgbọala ndị mma Lagos base asị m na ị ga-adị Injinia Martins Chukwu Odekerekere Abuja Peace asị m isokwabiri ekele m ya gara gị Sa Chukwudi Ndubisi Endi Bokolo
Obere anyị na-ekele gị Sa Christopher Chidebere Okorie onye ọma ịbụ onye osisi anyị siri ekele ya gara unu Ezukwani bofuno Ezukwani bofuno Ezukwani bofuno Ezukwani bofuno Asime ezukwani bofuno no Ezukwani bofuno Kanyi nwere obi nwanne o Ezukwani bofuno Kanyi mara na anyị bofuno Ezukwani bofuno Onye mejọrọ ya gbaghara o Ezukwani bofuno Kanyi jikata na kono Kanyi dozie n'obodo anyị o maka eziokwu mama o